ndidi nwago achụ aja ọ bụ na achụ ngị nwago anada akwa n'aba ọ bụ na ebe ejegogbenu na igbo toru ya chotoro ọhụrụ agwọ mbụ ọ bụ na eme na-eme anya ogori na-eketa isi amalụkwu ya na ọ na-eketa isi bọtụ okele nke adịla mma mara na mbọtụ igburugbo na ọ na-eketa ebe isi ọfụma ọkpanne mana ndoke ya muda bono mazi na japona na lewu ekweturu na bano kwete na ni ga maru na enwa aluzi 15 ina gbogbo bunti ga ngwa ibe mmo gwelo ngene nori na etu na bia oyi turu dudo nkokukoro to ga ba guru be dalu se ye ti chowa nya ko imo bono me na na de na tere ndi happy new year Usia na kwa na boga tinika foto maka no je lori ako jide wan bere eje anom na agolo Ogo ni da tolu so mutu we to di bana di ga ugo no ma go mi be na ke yiwo kana da no ugo mu mo sa kwa na mo nganga to mu ba o e ji o e ji wo ke mo nganga mo Hello. Hola, wele ni ke anke yiwo ke. Ai na mo ne ba na go egusi so toto. Hello. Ah, so oro ni ye kai na ma. Eki ma. Ekere di chineke. Emerson chọpụta ebe egbu daga Emerson ọ bụrụ azụ siti na ọhụrụ na Central School ọ na siti ebe unu ka si jemi ebe ya ka ya ame ebe aka ya ame ọ bụrụ na mere Obumu onwere ibe nna megbanu ga ngwa ga agba Obu ije dị nnukwu na ije na-ere mmụọ ọbịa mere mụ chọrọ ịrapụrụ ike n'ịta ga ya ihe ajụrụ m ajụjụ n'ibe nje eje na ije erike erike ibe nje ekwukwu na n'oge ejigagbu n'ụbọchị akarịkagbu ejikwana nwa ya gị na owu n'anya ga enye ma akpachapụrụ mkpọ ma nwezikwara nke m ji chere onwe m Ebekuwa Ana ebu keke na hapo sasa. Mwa jamu kwa kido keke diko. Ndimu kwa mwangurezo. Abunganya timaro budo. Onyanya le nyanya. Obo mo bani na kwalalo. Ndimu na jimbejeje. Apo iwo kenyanya. Ndimu na mo ko ni jagulo ku odire na ga tini mana ndilazo. Ngego ga ba ti kurunwa. Obumo amagba bibe ya kwonu obodo nụrụwa ibe ye kwonu obodo nụrụwo onye jo dibịa wo je buwa mgbọrọgwụ na-ata aga dibịa bụrụ ọnụ na-akpa aba ma abịa ya na-ada n'ọnwụ onye je dibịa wo gbarụ n'udo obi na-edowo I made the They will not see one of the Apollo of Fana. Roger, my church, no push it. I told you, I won't have one to see when well I didn't do. Rabu, your mouth, no, Mariana, didn't talk. You walk up,
ya ma tie mmụọ nwatakịrị chakịrị kpana ibe ọ bụ na ebe na nne ya tiribere ibe ekwe ga gị ọnụ wee dị mmọnwụ n'aka ibe na-ejiri n'elu mmọnwụ mmụọ nganga okwu anyị ọnụ ya kere pụtụ ya n'ime ụzọ n'ime ya onye nduzi ya ụzọ tọrọ na irilabo jedeje na-ehi anụ na agaba na ụzọ agaba ụzọ mechie ọ bụrụ na eme ya maji mara obodo ewo na ji mgbede abịagwo nnọrụkwu ọzọ ewo amụ ibe ọzọ na agụ owuru nya da nga ngwere mbụ ya kwesịrị na nwa bụ nne ọkwa nne